Telephone communication in Igbo language. Hello in English. In Igbo, hello, hello. Who is speaking? Onye na-ekwu, onye na-ekwu. My name is Ego. Aha m bụ Ego. Aha m bụ Ego. May I speak with Ngozika? Biko, ka m kwuoro Ngozika. Biko, ka m kwuoro Ngozika. Is Ngozika around? Ngozika ọ nọ ya? She's not at home right now. Ọ nọghị n'ụlọ ugbu a. She's not here. Ọ nọghị ebe a. She's still at work. Ọ ka nọ n'ọrụ. Ọ ka nọ n'ọrụ. Please tell her to call me. Biko gwa ya ka ọ kpọọ m. Biko gwa ya ka ọ kpọọ m. Please tell her to call me back. Biko gwa ya ka ọ kpọghachi m azụ. Biko gwa ya ka ọ kpọghachi m azụ. Please, could you speak a little louder? Biko, ị nwere ike ikwusịtụ ike? Biko, ị nwere ike ikwusịtụ ike? What did you say? Ị sị gịnị? Ị sị gịnị? Thank you. Bye. Imeela ka ọ dị. Imeela ka ọ dị. Ngwanụ tụsara anyị ihe ozizi a. Na-agba mbọ na-ekwu okwu n'asụsụ Igbo. Oge ụfọdụ, o nwere ebe ị ga-anọ, ọ bụrụ asụsụ Igbo ka ọ ga-adị mma ijiri kpaa nkata ekwentị gị n'Igbo. Ka emesienụ. Ka emesịa.